Hello, my people. Thank you so much once again. Today, you're going to learn Psalm 121 in Igbo language, and Psalm 121 is Abụ Ọma 121. Abụ Ọma 121, that's how we say it, okay? This psalm is very important to Christians because whenever you're down, whenever you're weary, whenever you're looking so where you feel helpless, you pray to God with this psalm and He surely answers you. So, as a learner of Igbo language, I advise that you also learn this psalm. If you're a Christian, even though you're not a Christian, you can just learn it, okay? All right, so Abụ Ọma 121, Psalm 121 goes this way. M ga-eweli anya m abụọ lee ugwu niile, olee ebe inye aka m ga-esi bịa? Inye aka m ga-esi n'aka Jehova bịa, onye meworo eluigwe n'ụwa. Ya ekwela ka ewezuga ụkwụ gị n'ọnọdụ ya. Onye na-edebe gị ya atụla ụra. Lee, ọ dịghị atụ ụra, ọ dịghị ararụkwa ụra, bụ onye na-edebe Israel. Jehova bụ onye na-edebe gị, Jehova bụ ndo gị n'aka nri gị. Anyanwụ agaghị etigbu gị n'ehihie, ọnwa agaghị etigbukwa gị n'abalị. Jehova ga-edebe gị ka ihe ọjọọ ọbụla ghara ịdakwasị gị. Ọ ga-edebe mkpụrụ obi gị. Jehova ga-edebe ọpụpụ na mbata gị site ugbu a ruo mgbe ebighị ebi. Amen. Alright, so this is Psalm 121, Abụ Ọma 121 in Igbo language. You memorize it and recite it from time to time. It's also going to help you to, help your oral production. Okay, so thank you so much. Please like us. If you haven't liked us, please like us, subscribe to our channel, and I'm sure more interesting things are coming your way on this channel. Igbo Gist TV. Daalụ, Ndewo, Emesia.